ihe gbasara ọdịnala Igbo na etu mmadụ wee nwee ike wee kwọtify ihe onwe ya site n'iyuzu, ọ bụrụ iyuzu ọgwụ mana iyuzu ọdịnala, ịghọta the laws of nature, the power dị n'ihe Chukwu kere, wee si na ya wee nọrọ ọfụma dịka onye Igbo. What you don't know is only mystery to you and not to others. Na nkụzi anyị na-akụzi n'oge gara aga, anyị wetara n'isi njedebe part 2 agba nke abụọ, ihe gbasara reincarnation, mmadụ ebi ụwa ọzọ. So ọ bụrụ na ị wọchibeghị ya, jee na our YouTube channel ka ị wọchi ya, ihe anyị kọwara n'ụzọ pụrụ iche gbasara mmadụ ịnụ ụwa. Mana ihe nchọrọ ịkọwata ata bụ ihe etu mmadụ ga-esikwa fortify ihe onwe ya against ihe ọjọọ ọbụla, against any negative energy, against bullet, against ihe ọjọọ ọbụla maọbụ mgbọ agbara gị. Mana ọ bụrụ ka ị were edemebe ihe ọjọọ nọ maka ihe ị kwesịrị ịma wee chekwaba onwe gị. Ọ bụgoro na ị na-aga ụzọ anọkọta asị na mgbọ ọnọkọta atụọ mmadụ onye na-agara onwe ya, na ọ bụrụ maka gị, ọ bụrụ gwara maka gị na mmadụ nọkọtara wee sị iji wee dị ndụ wee na-eche ihe ọjọọ ga-eme gị, ma ọ na-apụlanụ sị bịa send negative energy, ụdị charm ka ị nwee nsogbu nke ma ọ nsogbu nke ọzọ. Ihe nchọ ka nkọwarụ na ike dị n'ihe Chukwu kelụ, Chukwu okike abịa amaghị kelụ maka ọdịmma nke anyị mmadụ. Ọ bụrụ na ị mara ụmụ ihe ndị a, ị mara uru na ihe ị nwetara dịka onye Igbo, ihe m na-achịkwara nkịta ka mmadụ, ana m alaika ihe ọmụmatụ, maka na ihe ọmụmatụ nyere mmadụ ọmụta ihe ọ maghị. Ọkwa ịma na inwe ife onye na-aya lese typhoid and malaria, ije n'ụlọ ọgwụ na chemist jegoro ihe dịka ofu ụzọ ọgwụ like paracetamol ma ọ gorokwa ọgwụ nke ọzọ nwụọ, o nwere ike ma ya kwụsị na typhoid and malaria ị nwere. Mana onye maara anya ya, pharmacist ma ọ bụ dọkịta maara anya ihe gbasara typhoid esi tretie, amadugo na o weta antisinate, na o weta paracetamol, na o wetakwa ọgwụ ọzọ tinye na ya, ndị gị ṅụọ ya nwere onwe gị. That mixture, combination of energies, ike dịsịa na ụmụ ọgwụ niile a wee nye gị ọgwụgwọ gbasara typhoid na malaria enwere. Etu ha ka ọ dịkwa na ihe Chukwu kere. Ị ma na o nwere ihe Chukwu kere ga-abịa iweta nke a nye gị nchekwa, nche adịghị nwee jere ka ya ọgwụ na ahụ. Nya ka m chọrọ ka m kọwara ụmụ Igbo ka ị mara ya taata. Achọrọ m ka m kọwaa, o nwere ihe a na-akpọ akwụkwọ a, ọnwụ na-enwe ya, ụfọdụ ndị oyibo na-akpụ ya miracle leaf, ụfọdụ na-akpụ ya leaf of longevity. Enwere ọtụtụ afa ndị mmadụ na-akpụ ya, mana aha niile a na-akpụ ya because of ihe ọ na-eme, ike dị na ya. Ị ma na ahịfịa nna na-agwa gị ihe na ndị Igbo na-akpọ ya ọda opuo. Ihe eji akpụ ya ọda opuo na akwụkwọ awụ na arụ miracle dị egwu, minus na ọ na-agwụgoro ọya dị iche iche amagide ihe dịka poison ma ihe amaghị ihe a na-aya. Ahịfịa ada na ana kịta, ọ daa obere oge opume, ọ daa na na-emetụ a na ana mmekọta onwe ike n'ebe a nwee ihe dịka pụpụta ihe dịka 5 or 6 ọ ihe dakpụ ọdụ okwu ihe ama na-elivu na-eme n'ụdị ihe dị etu awa. That's demonstration ọ na-emegoro, ọ daa na ana okwusịa gosigoro na n'ọdị ike nwere ọla ibu ọzọ na-eme ụdị ya n'elu ụwa, n'ime ọda etu okwu na-abụrụ nka. So ihe a ka na-akpọ ọda okwu. Ọda okwu a iweta ya maka onye chọrọ igbochite onwe ya maka egbe ya tụ ya nọ na ị na-agara onwe gị sitere bullet. Ọ bụ ọgwa ka ijebe ihe ọjọọ na onye na-aga nnọọ onwe gị nnọọ na ihe a ka a na-akpọ chacha ngolo. Ụfọdụ na-akpọ ya n'saịd ebe nsi wee ga na-akpọ ya anya oke ọkpa. So ụfọdụ ndị Igbo na-akpọ ya chacha ngolo, ụfọdụ na-akpọ ya anya oke ọkpa. Ọ bụrụ na iweta ihe a mkpọrọ ịsa taa ya, weta nke a ebe 7 taa ya, ịtasịa ya, iwere hot ṅụọ. Ị na-aṅụ hot during those hours,
hot ka ị ga na-aṅụ irigbo na nri mmanụ dị yes iri na nri mmanụ dị nke ịbụa nkwado na ya ize hapụ idina nwaanyị dide ị mana ị ga-eyuzi ya hapụ idina nwaanyị 10 imesịa ya iji na-eche okwu mana ọ bụrụ na mmadụ na ihe ndabata dakwasara gị ịfụnụ ịmara na ike dị ihe mmadụ amara ọgụ onye mesịrị onye ahụ den ihe ọzọkwa ndị maka ịbịa tata bụ ka m kọwara ụnụ ike dị n'omenala ịfụrụ ihe a onye ọ na-amụ ya ma ikpetọ pepe ndị Igbo na-akpọ ya ose ọjị akụwago m nke mbụ nkọwalụ gbasara mmụọ esi 45 ya onwe gị n'idoro ije na be dibịa je gwọọ ọgwụ for protection n'idoro krismas na-agbagọta na n'idoro isi ka ije gwọọ ọgwụ iji echekwa onwe gị maka ndị amoosu ndị na-agwọrọ mmadụ ọgwụ ndị na-akụ mmadụ isi mana mma akụwarụ gị ihe iyi ahụ ijide natural power dị na ya ọtụtụ ndị mmadụ na-eyi uze na uniform ọ na-amaghị ihe a nwere ike ịnweta na ya nke a na-akpọ ose ọjị nke a ga a na-akpọ aka inu bitter kola osisi ọfọ ka m na-achọ ka ngosi gị ya nkechiri na-abụ ihe tọ dịkọta anụ ọnụ ihe ọ na-abụ ihe a ka a na-akpọ osisi ọfọ a nwere sizes mana nke a bụ obere nke anyị na-eyuzi nke eme ihe a na-akpọ ọfọ mmadụ iji ogwu jere enu ogu jere ala ogu ụzọ ihe ịta ka m na-agwa gị by the time you comprise the 3 powers from Ọfọ etu esi eme iweta Ọfọ iweta alligator pepper wee jụcha Ọfọ then ịbụrụ nwoke nwaanyị nọ na nsọ adịghị emetụ Ọfọ aka iwere ose ọjị chụchawa Ọfọ chụchapụ ụchụ mmụọ ma ụchụ mmadụ esi na-agwa gị ịchacha ụchụ anwa were ose ọjị jee tụpịa n'akụkụ fensi ose ọjị iji wee jụcha ihe is carrying ya prayers so ịma atụpụ ya ebe ọbụla ị ga-eme atụpụ ya ebe nwaanyị nọ na nsọ ga-agafe enyefe ya maka nwaanyị nọ na nsọ nyefee ya omege ole ndagadachi ya prayer iji wee jụcha ya invalid so ịjụchacha ya jee n'akụkụ wọl ma akụkụ fensi ebe mmadụ enwere ike inyefe ya tụpụ ya wee were nzu ụbọchị ma akpọ maka nzu mana onye ọ na-abụ onye Igbo ya na-akpọ nzu wee were nzu wee tụọ n'ọfọ a ị na-atụ nzu ọfọ na nkwọ ị na-atụ n'eke ị na-atụ n'orie na-atụ n'afọ ị na-atụ n'ụzọ ị na-atụ na ndị ichie na ndị bidoro elu ịtụcha ọfọ a nzu ị na-atụ ya nzu wee cha ya acha ọfọ a ihe ji akpụ ya ọfọ mere gịnị bụ na ọfọ a bụ iji nwoke ọgwụ ada egwusi ya ọbara sọ nzu na nkwụ ọkụ ka a na-atụrụ ya atụcharịa ya nkọta ọfọ a ga-awụ aka ilu were ọfọ aka ilu ọbụla ọzọ ịgwaghị ihe aka ilu na-arụ gbasị mma akọ maka aka ilu elu na akọwarụ gị ya kpọchara pụọ nwere idebe ha na-abụ etu a iwe were alligator pepper mee ya nke ịtọ iwe were leda ihe wee kechikọta ya ọnụ ikechikọta ya ọnụ ihe ịtọ na-ekwesịrị ide emetụta onwe ha ọ bụrụ na onye chọrọ itinye na wee ketinye na ha nke ikechicha ya ikechie etinye na akpa gị idowe ebe ị na-eje ana m achọ ịgwa gị na onwe na-akwụ ụgwọ arọ maka gị mana ọ bụrụzie na n'ọgwa nne iwu onye ji pọs ụmụ pọsụ ndị mma na-eko n'aba mma akpa abụ iweta ịtọ ikechie ha ịtọ mgbe ezi ibu a na-adịrị ya tinye n'ime na nkụ akpa ahụ ma ọkwa nwaanyị ikechie ya tinye na nkụ akpa gị ji eme travel ime ya na-etu a ana m achọ ịgwa na onwere onye na-akụwa nsị ma ọ bụ onye na-akụwa ọgwụ ọyaba mana onye ndị a nkụwalụ ọ bụrụ na o nwere ebe ị ga-esi nweta ọfọ a ma ọ bụ na ị nwere ka ị ga-esi wee chee ha wee tụọ ya nzu ma ọ tụọ ya nkwụ ọkụ ị na-apịsị na onye ọbụla sị ka ọ bụrụ na ya bụ onye n'ọfọ a ọ bụrụ na ihe emewu ya ihe na-anya na channel YouTube channel eme ya akwụ WhatsApp nọmba nwere ike send ya meseji gwa m nwe ka m esi wee nyere gị aka wee hazie ya mana ana m achịkwa n'ụzọ ihe taa tinye nwa